abịa n'omenala Igbo, ọ bụrụ na nwaada nwụọ, o nwee ife ndị Igbo na-akpọ ije zie ozi nwaada. Mba na-asụ n'onu n'onu anyị ma ụfọdụ ya sịkwa na teknọlọji take go over a lot of things. Mana ajụjụ m bụ, obodo ọbụla nwee ka ha si eme nke ha. Kedu onye ọbụla bụ onye Igbo, nne bụ nwaafọ Igbo, ewee mechaa ọ bụrụ na nwaada a nwụọ, kedu ka ndị Igbo si eje ezi ozi nwaada na ọ bụrụ na nwaada nwụọ? Amara m na aghọtala ife m na-ekwu. Nwaada nya onye ọbụla bụ nwaanyị wụ onye Igbo jelu di. Ọ bụrụ na onye ha bichie ndụ wee naba obodo ijite, kedu ka esi eje ezi ozi ma ọ bụrụ na nwaada nwụọ? That is my topic this morning. Amara m niile nọ ebe a ma ndị nọ na comment section, biko ebe onye ọbụla nọ na ọ bụrụ na ị etila anyị ọnụ n'okwu, send your request ka igbogote enu. Ị bụkwalụ nwaada ma nwoke ma nwaanyị na ị nwere experience ya, send your request ka igbogote gị enu. Biko ọ topic nchọ ka anyị n'anya na ya n'ụtụtụ a, ije zie ozi nwaada ma ọ bụrụ na ọ nwụọ. Ebube, afọ m na ịdị busy. Ụmụnna m alụkwanụ. Daalụ nna, keki me. Adị m mma. Thank God. Asị m nke onye chiri ya zere. Maka m mere onye ọbụla ka Chidimma dịrị anyị niile n'ofu n'ofu. Dịka ihe jụrụ, ihe awụ ihe dị mkpa n'ala Igbo ka onye ọbụla kwesịrị ịma. Emetahụ ya n'ụka dịka nwaada gara iji edi, emechaa ele ya afụhụ ya. Ọ wụ ya mere o jiri dị oke mkpa na nwoke jere na ezinụlọ ọbụla ga-akpọpụta nwaada na o kwesịrị ka ọ lụọ ya dịka esi alụ ya ka nwaanyị, menye isi ya, ụgwọ isi ya, mee ihe ọbụla ka esi lụchaa anya ọfụma oge ahụ ọ dị ndụ. Maka na ọ wụrụ datị na ele nwaada dị otu a ahụrụzi ya otu ahụ esikpa alụ ya oge ọ dị ndụ ka e ga-esi wee lụkwa ya oge ọ nwụrụ anwụ. Maka na ọ ya adịzi, ọ wụrụzie na ka iji wee maatụ, ọ wụrụ na onye ga-efu gị 10,000 oge ahụ ọ nwụziri anwụ, o nwere ike na-efuzi onye ahụ 30,000 na ihe ndị o nwere ike imesi, and ọ dịrịrị oke mkpa ma a na-eme ya. Nke ọzọ ọ wụrụ datị na ele nwaada dị otu a afụghọzi ya, ọ wụrụ na ọnwụ n'ụlọ ka ọ nọrọ wee nwụọ, ime Igbo ha abịawa, ha laiki ise ndị mmadụ, ha abịawa, ha laiki pania esighị oke ihe ọbụla unu na-eme go on. Mana afụbere m ebe a na-asị ihe ọbụla unu na-eme go on, ha ya asị ha na ha na-abịa, then oge na-atụwadị anya ọwụ ha nwa ka ọ dịrị iji saịdị mgbe ha laikiri iji wee bịa. Maka na enwere nke mere na saịdị anya na-etobeghị aka, onye nke oge ụtụtụ ka o jiri nwee nwụọ, mana ebugara ya, emechiri ụzọ ahụ mgbe ndị nwe ya jiri wee bịa, mgbe ndị nwe nwaada jiri wee bịa wuru oge mgbede. Good morning. Mgbe ndị nwe nwaada jiri wee bịa wụ oge mgbede ka ha jiri wee bịa. So inwedị ike ime ihe ọbụla, ị ga-edikwa ebuchakwana ya na akpa nchekwa ozu
ị gaghị ebuga ya ebe a na-echekwa ozu without ndị dị otu a ịpamiti gị, ndị nwe nwaada ịpamiti gị. Emeghọkwana onye aga ebe ahụ mee ihe ọbụla. Ọkwa ndị nwe nwaada a ga-emepe ụzọ si ha mgbe ha bịa lee, kpọrọ ụmụnne ya bịa, ha bịa lee la ọwa eziokwu na nye ndị a bịara zie anyị na ọwa eziokwu, bifo asị ma ga-eli ma ga-ebuje mọchụarị. Even ndị nwe nwa, ụmụ nwaada, ndị nwaada a mụrụ n'afọ enwedị right ịsị na mma ha na ị ga-ebuchi ya ebe a na-echekwa ozu. Ma ndị nwe mmadụ, ndị nwe nwaada asị na a ga-eli ozu. Ndị nwekwana enwedị any right ha nwere. Sọnsọ ndị nwere right that moment wụ ndị nwe nwaada. Ha nwe ya asị ma ga-eli ma ga-ebuje mọchụarị. Otu a ka o si wee dị. Then abịakwana mgbe a ga-eli oge a ga-eli ya, ọkwa ebulata ya. Mgbe ebulatakwara ya, ma ọ bụrụ na ebujana ya ebe a na-echekwa ozu, ebulata ya, buruo ya ụlọ, bukwuo ya ebe a ga-anọ wee fụ ya. Ọkwa ndị nwe mmadụ, ndị nwe nwaada, ha nwa ya ebu ụzọ wee bịa ka ha lelee ma ọkwa nwanne ha ka ebutatara. Ha lelechaa ma ọkwa nwaada ha ka ebulatara, then ndị nwezi ụlọ, family abịazi elewezie before other people abịa lelewe. Then ọkwa ndị nwe ozu, ndị nwe nwaada ga-abịa sị na ọ wee ebe a ka ha chọrọ ka elie nwanne ha. Then ọ wụrụ na e nwere nye na-aga rọngụ oge nwaada gara iji eji ahụ, mgbe ahụ ka ndị nwe nwaada ya abịa bọsịtawa nsogbu niile dị oge ahụ. Sometimes ọ na-ebute ihe dị otu a na-ebute. Sometimes ndị nwe ozu, ndị nwe nwaada asị na ha ya ebu nwaada ha wee na gabe ha ga lie ya. Sometimes ọ wụrụkwana na ihe gara ọfụma, ịghọtara, ha apamitie ya emenye niile peaceful. So ọ ya mere o jiri dị mma, ọ na-adị mma ịhandụlụ nwaada very careful n'ala Igbo, maka na e nwere ihe ga-eme o mee mgbe nwaada dị ndụ. Mgbe a ya echetazi ya wụ mgbe ọ nwụrụ anwụ, ke ga-awarantị nsogbu, warantị kwuo ibu nwaada dị otu a wee laa be nne ya na nna ya wee gaa lie ya. Na-enyekpa ehi ndị nwe mmadụ a, ọ bụrụ na eliri ya na be di ya ahụ, ọ na nye niile gara ọfụma na eliri ya na be di ya, mainly a na-ejikwa ehi wee na. After elichara ozu, a na-akpọnye ndị nwe nwaada ehi, ịghọtara, a na-akpọnye ha ehi. Ati nke na nye na-eji akpọnye ehi awụdata na ejiri ya mee mgbanwe, ịghọtara. Kpụrụ na ehi nwanne ụlọ nwaanyị enigo ya na be anyị, kpụrụzie na ehi. Okay. Daalụ ka m mute your mic.